ekene unu ekene ndị Ichie ekene ọra ekene arụbụnago. Mmemme anyị na-eme tata bụ ikwudo nwanne anyị nwoke bụ Chidebere Peter, arụ onye Ụmụalụ village n'Ugwu Ọba, inye Ichie nwa ejimnne taa ọnya ka akara imie ana ibe ndị anyị ji n'aka anyị emechenwuru ibe ndị anyị ji n'aka anyị enwezi ike imie ụnyaahụ ahụ wee sị na anyị na-ayọ gị wuchie nwa ejim ka ị nagide anyị ka ị bịa lie nri tata bụ nkwọ ka ị meghelu nwa gị ụzọ ata na anyị ka anyị na-akpụcha ya bụ nwa gị nwoke bụ Chidebere Peter. Anyị na-akpụchapụ ya ọrakwụ mma ọrakwụ mmadụ, ọrakwụ si n'elu nke si na nke si aka nri nke si aka ekpe nke si n'ihu nke si n'azụ. Anyị na-akpụchapụ ọrakwụ wee si na bido tata ihe anaghị aga ibe ebido gabalịa ụzọ e ga-emeghe otu aghara agbazi ya na otu aghara agba mma ekwu ruo otili aka ya gazie na-eme otu ọ na-ekwu na ọ tọrọ atọ na ụlọ ya edufute moto ya na ọ ga na-eje ọrụ na-achụta ego n'ọnya ka anyị ji were ekwu na-akpụchapụ ọrakwụ ebe ọ ya anọnye nri gị nwe eji na ndị Ichie be nna ya na ọra ndị Ichie sikwu nne wee ezumezu arụbụnago ọhụrụ ka ọ na-esili ite a sị na ka a na-akpụcha unu kpụchapụ ihe niile ma ndị nke anyị goro n'abịa ma ndị aka ya ego eji ya enye gị wuchie nri na taa ka a na-akpụchapụ ọrakwụ akpụchakwu onwe anyị kpụcha omgulu anọ were enye unu nri. anyị abụghị anata ọzọ nọ n'isi ya bụ Chidebere Peter onye Ụmụalụ village Ugwu Ọba. Anyị si n'ọnya ka ọ na-esili Ichie ite chiewu nwa ejim na-akpụcha onwe m ochi bụ ụzọ nwa nwe egwu nwa bụ nye ka mụ ka ọ rịa n'aka si ka emerie nye chie nri ka gị wuchie nwa ejim meghelie ụzọ. Anyị si nwa ejim ebe na were ya enye gị nri ka a na-akpụcha ọrakwụ kpụcha na ibe niile ego na ego. Anyị na-akpụchapụ ọrakwụ ya eweta ogbochi na ịghara eri nri ma ọ na-enyecha gị nri esi na nri etinyere gị n'ite esiri gị agara. A sị ya ka anyị na-akpụchapụ ma adụrụ ọcha ma adụrụ ọcha nwa gị ka na ike ọbụla ọgha na-esi ya ka anyị kpụcha ka ọ dị ọcha na ebe dị ọcha ka Chukwu na-anọ. Ebe dị ọcha ka Chukwu na-anọ, ebe dị ọcha ka Chukwu na-abata. Anyị akpọkuo oge nwe ejim kpọkuo aja ana kpọkuo ana Ugwu Ọba wana Ụmụalụ village n'Ugwu Ọba. Anyị si na ọkụ iwe ka anyị na-eti n'isi nwa unu bụ Chidebere Peter. Anyị na-akpọku ndị Ichie be nna ya na ikwu nna ezumezu ndị Ichie ọra ndị Ichie unu bịa lie nri ya bụ ite nwa unu na-esiri unu osiche ite na sizin a anọkwa aka kụtara ya ego ka ọ na-eme ka ọ gazielie n'elu insensi a na-eti si ka unu siri isi dị mma. Gị wuchie nwa ejim azụ ka imiri ọtọ n'ike na ebube abịazi ekpelezi oku meghelie ụzọ ka ụnụ ya ọ na-alụ ka ọ lụcha anya baa n'ime n'ọya ka a na-ekwu okwu iwe dị onye mkpa ka ọ ya yochie ka ọ ya emelie. Anyị ekele
ekene Chukwuka, anyị ekene ndị Ichie, anyị ekene Arụbụnagụ. Anyị si n'obodo na-agụ ekwe n'ụzọ agụwa ọnụ. Ọ n'isi ya Chidebere Peter, bụ onye ụmụ alụ, bụ onye ụmụ alụ. Ugwu Ọba. Anyị si n'ọnya bụ ibe ọ na-enye, ọ na-esili unu ite tata. Ka gị bụ chi ewu nwa ejima. Ọ sị gị bịa ka ilie nri. Tata bụ Nkwọ. Ka i wee meghelie ụzọ. Ime ka oke elu aka. Akala aka ya ka ọ fụta ire. Ụchụ ghara ịgba. Otu a na-akwa na-agba mma ekwu. Ime ka arụ dobe ya mma. Ọdụ ya mma ya dụ ezinụlọ ya. Ya dụ ikwu ya na ibie. Ya dụ ndị obole ya n'anya. Ndị ya emelie iwe ọma ka wafụta iwe. Dukwele nkwa iwe ọma ka wa melie. Na-ewefurelie nseke. Tụfurelie ndị ilo bụ ndị amoosu. Wefurelie ndị ajọ ọgwụ. Wefurelie ndị nsị na aja. Anaghị moto ka ọ na-agba, moto ka ọ na-anya. Na moto ọ na-anya aghara egbue. Moto ọ na-anya aghara ata ishie. Anyị si moto ọ gbaa n'ụzọ ya bụli odo n'igwugwu. Ọ gbaa n'ụzọ na ọ ya na-ejele ebe ojije. Ọ bata akwụkwọ na ọ ya na-elu ụlọ. Anyị si na ọ ya na-akụta ego. Ego oyibo ka ọ na-achụ. Na-ebie ọ na-ebe akwụ ya. Ụlọ ya atụta ego. Gị wuchie ewu nwa ejima. Asị m na ihe ejide ego, aka ya na-ejide ego. Ego agha na-agbụ ya ọkụ n'aka. Ego agha kwa na-agbụ ya ọsọ n'aka. Ego bata n'aka ya na ọ ga-anọdụ. Onye ji ego emefụta iwe bara uru. O jee lụtọfụ biya n'ụwa ọ na-ebe akwụ ya. Ugbu aja ngwulu. Dịka o si were ebe. O wee doziwe unu bụ mmụọ. Ọ na-agwa unu. Si unu n'ọkwa ọlụcha bie. O wee doziwe unu bụ mmụọ. Mana anyị gwara ya na-asị. A ji edoziwe mmụọ. Onye na-edozi mmụọ. Mmụọ a na-edozi onye ọ bụ. Onye ra mmụọ. Mmụọ ra onye ahụ. A ji edozie mmụọ. Ya atụ n'uche, ya atụ n'egwu. O mewu na o mechie mmụọ. Ma ndị akụlụweli ma ndị ilo abata meghechie. Nke onye metere ka o tie n'isi. Unu bụ mmụọ si ya abata ka o dozie unu. Ya atụ n'uche. Ọ unu bụ mmụọ. Mmụọ bụ ikuku. Ọ ikuku bụ Chukwu. N'elu unu si wee gwu ya. O wee sị na tata. Anyị na-akwụdolie. Iji wee nye gị wuchie ewu nwa ejima nni. Ọkwụ ụnyaahụ abụ. Ka ekwesịrị inye ewu nni. Ụnyaahụ abụ. Ka gị wee ejima fụtara ibe. Nye na anị ya nni. Ya bụ ụnyaahụ abụ ka ọ gbakeli ana. Mekwe ka dike mee ka nwoke. Aka na mbelede nyere dike na mbelede ka eji ama dike. O wee sị na onye gị nni. Itenu nwa ọ na-esi gị wuchie ewu nwa ejima. Onye ahụ Peter Chidebere. A sị na ọ ga-agazilie. Andụ ga-abụkwanụ nke ya. Arụ isi ike ga-abụ nke ya. Iwe akụ akụ iwe enwe ga-abụ nke ya. Ọ na-agọzi egozi ezinụlọ ya. Gozie ụmụ ya. Gozie ibe niile bụ ibe dị ya n'aka. Iwe o tiri aka ya gazie. Nọọ ka anyị na-ayọ. Anyị na-ayọkwa unu. Site n'ọlụ ọbụla ọ na-alụ. O ji were achụta ibe abụọ na-eri. Unu meghelie ụzọ. Meghe ụzọ ka ọ gaba agaba. Ka o wetebe iwe ọma. Iwe ọma bataba na ya. Akụ ya lụrụ ụlọ. Akụlukwe n'ụlọ kwụọ kpatara ya. Wee na-ayọkwa unu. Si unu. Nke ọbụla bụ nke ọ ya bụ tinye aka. Ọbaba na nseke. Baba n'okwu na ụka. Asị unu na-ewetakwa n'eli enye. Unu tụfuo anya ndị akụlụweli. Tụfuo anya ndị ajọ mmadụ. Tụfuo anya ndị ajọ mmụọ. Tụfuo anya ndị amoosu. Tụfuo anya ndị amagba. Society nwoke, society nwaanyị. Asị ka unu wofulie enye. Ndị ajọ ọgwụ. Unu wofulie enye. Ndị si na arụ abụghị anya anya kpọrọ ndị na-ejere aja ije ụkwụ tọba n'ije. Ndị gwọrọ ọgwụ agwọ. Asị na ọgwụ ahụ ka anyị na-ekwu. Ka gị wuchie ewu nwa ejima. Asị ka imebiwe nya bụ ọgwụ. Ndị ka ya agwọ n'iru. Asị unu mebiwe nya bụ ọgwụ. Onye ọbụla kụrụ nya bụ Chidebere Peter ara. Ma ọ ezinụlọ ya ara. N'ihe gbasara ọgwụ. Asị iwe onye amara anara amụ ya. Unu ji eke unu gbaba onye anwụnta gbaba ya ụgwọ. Wee na-ayọ gị nwa ejima. Wuchi nya Chidebere Peter.
ọmụwụ Chibuzo nwa nwe Ejiegbundiilo bụ mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọgụ Egbenamma Ejiegbundiilo Ejiegbundiilo ụzọ nwata meghe ọgba ndị ilo ghali atụ na ọmụ na-akwụdolie anyị nye gị nwa ejim bụ chie nni ihe emeghelie ụzọ ka o wee gba ndị ile ghali akala aka awụ ọnataluchi ewu ọdụnala unu ya egosie ụzọ o si ya na-eso unu ụzọ o si ya na-emelu unu ibe udo bịa na-achị na ndụ ya atụ na ọnya ka anyị na-ayọ unu ma anyị kene gị wuchie nwa ejim kene ezumezu ndị ichie o wee sị na akwa ka anyị ji n'aka ka anyị wee zie gị wụ Chidebele Peter Iwe n'ọra na olu na nnu mmụọ ya na Chidebele Peter anyị ndị ichie be nna ya na ikwu nne ama ndị otu ndị ọgbanje ndị orumiri ma aja na ma akwali ọmụmụ ma ndị agwụ asịka unu niile ka ezi unu iwe nke ọbụla bibe ya eweta ọgbata uwe na-enye unu nri ya sị na ọ gara aga ọbụna ibe iwu iwe ọrụ akwụ ya ka anyị kpụfụrụ ya ka anyị na-ekwu ka iwe obi daa unu iwe niile bụ iwe o wetara aka gha elie na ọnụ gha elie onye lie ka ọ ghali nlite uke aghali nlite aja ire elie ka elite ya ndụ onye ahụ abata okwu olie liete ndụ iwe o mere na aja ọ chụrụ agazie anọya ka anyị ji were ewu jiri akwa wee sị na a na-akpọtu gị wuchi ewu nwa ejim si ka ịbata na ngwube egwu ọnwa abụọ ka ịbịa lie ibe n'aka m onwe bụ Chibuzo nwa egwu ọnwa abụọ na onye nwa bụ nwa bụ Peter Chidebele ziri m ozi wee sị ka ịchịla ọra gị niile bata bịa lie ibe n'ọla ikwu ka ọ ga-adị wee sị na iwe anyị kpere na nzu n'ọnya ka anyị na-ayọ unu ka unu mafia unye ma anya nzu wee sị na anya kene gị nwa ejim gị na-ekwe nzu ka ị na-atụ gị na ọra gị ọra mmụọ niile ya na Peter ka unu bịa tụzuo nzu unu tụọ nzu mafu na unye ma anya nzuo okie ewukwe na ewu okie elubi aka iwe o tinyere aka ya wuli odo n'igwu ka ọ bụ na ọ nọ n'ime ya gazielie n'oge ka anyị gọ n'ọgbọ ilo na-asịchalịa nsekechalịa ọnụmọnụ chalịa ogbochi chalịa mmeghe ụzọ ka anyị na-agọ n'ọgbọ unu meghelie ụzọ n'ụzọ unu bụ mmụọ meghere o nwere onye na-emechie ọnụ bụ mmụọ bụ Chukwu ụzọ ọbụla Chukwu meghe mmadụ anaghị emechie unu ya gị ichie ga-emeghelie ụzọ gị hụ ejim ihe meghelie ụzọ emeghelie ụzọ na eke meghebelie na oye meghebelie na abụ meghebelie na nkwọ ihe meghekwula anyị bụ ndụ na-enye aka ka e wee nye gị nri ka ọ gaziere ya ihe mekwula anyị iwe ọma meela ọra nọ n'obu aka na otu aka lụta mma n'ozu ọra ọnụ mere anyị si onye rụta nke dị njọ ya lachakpọ iwe emete gbuo onye na ọ hụrụ onye metụ ọsị ka o dewewelu nwa dewewelu ụmụ anyị si nke o emetezi ya onye ahụ parịa n'ọnya ka anyị kwuru wee si biko nụ na anyị kenele unu na nchi nzu ka m tụrụ unu anyị si n'edo na ọ ga-edolu onye ahụ Chidebele Peter ọ ga-edokwa enyi na eke ọ ga-edoli ya n'oye ọ ga-edoli ya na agụ doli ya na nkwọ ibe niile bụ ibe ọma ọ na-ayọ bụ ibe ọ na-eme a sị na arụ ọnụnwa na ime ọnwa anọ ka ọrụ a na-abịa na njedebe na ọ ga-eketa oke ibe ọma niile ọ na-ayọ Chukwu n'ọnya ka anyị kwuru n'ọwụ ka anyị kwukwu n'isi onwe kwuo n'isi ndị ụlọ anyị n'anya na ndị ụlọ ibe anyị na-eme n'anya anyị si na ọlụ anyị kwulie na odogolu nie odogolie na eke adolie na oye adolie na arụ adolie na nkwọ ezi na ụzọ niile odonigwugwu aka nnie odonigwugwu aka ekpe ya odonigwugwu iru ya odonigwugwu azụ ya odonigwugwu okilikili ụwa ya niile anyị si na ọ ga-edolie anyị si ebe gbata ọbụla ya abụ n'ezigbo ibe ọ ghara na-abụ na ajọ ibe anyị kenelu gị wuchie bụ nwa ejim n'ọjị ka anyị ji n'aka na-ezikwenu m ozi m ụzọ ọ gara na m na-ezikwenu ya mana asịza m ụgwọ ajụ ka m wee bịa pala eze nnara Ben Johnson ịghọtago anya na olive Ben Johnson ozi ka eziri m ozi ka m na-eje ama na onwe ndị ya abụcha m isi tọcha m kwesịrị mbụba ya ana n'oche wee nye ụmụ nne mana anyị bụ ndụ ka anyị na-azọ aka ka anyị na-enye wee sị na m na-ewe ọjị otu ọjị na-enye ma onye aka ji ọbọ na ngwurube ya bụ Chidebele Peter ma ya nwa na onwe ya bụ Chidebele Peter kwesịrị nna ana n'oche na ọ ghara na-abịa na be m na da na-awakpo ya m ọjị na ọ bụrụ ya bụ omenala
ewesị na ka anyị ji were enye unu ọjị n'otu ọjị anyị na-enye unu n'otu onye ọ sọzikwara ya bụla ya bụ onye ọbọdọlụ ka ama na unu ma na anyị ekwele unu ugwu unu mee omenala unu meluo onye ka o kwesịrị wee sị gị wuru nwa ejim bụ chi asị nke ịbịa ka ịrala oke ka ịgọzie ụmụ unu ọ sị na iwe anyị gọ na nzu ya ka anyị gọlụ n'edo ya ka anyị na-agọ n'ọjị wee sị na ọgbọ ga-esolu na ọgbọ leenụ unu mara iwe bụ mkpi ya ma elu na o n'ọibe anyị kwuru anyị eweta ọjị nke abụọ bụ anyị na-awa ọjị ebe anyị ji awa ọjị bụ iwe ọbụla na-eweta ọgbata uri ọbụla na-eweta ihe na ibe anara aga aga anyị sị na anyị na-agbasara ka ubodo ka o wee nwere onwe ọ gala n'iru anyị nwe na-ejekwu ozi anyị ara ejecha ozi paluke ọra nọ n'obu anyị akwụ akwụdoche onye ọ da paluke ibe niile agha emebe ma ibe agha eli n'ọnụ ya bụ odo n'igwugwu anyị anyị si were aga ọbụ na ọdụgoli ya na mma na ọ ga-adụli ya na mma ka ọ dụ n'ọbụ ka anyị kwuru echichi ewu ebi n'ibia ka iwere ọjị ka ịta egwu ọnwa agbu ya si unu niile tazuo na ọjị chi m takwuo ọjị ezumezu m ka unu tinye aka esiche ite ka ọ gwa anyị kụọ anyị oku na iwe ọma mere ọibe anyị chọrọ ịga na anụ anyị chọrọ ọkọta akụkọ ọ sị na ọ ya akwụ ọtọ ka nwoke na-akwụ na ọkwụgolu ka nwoke na-akwụ na ọkwụgolu ọtọ ka nwoke na-akwụ ọkwụgolu ọtọ ka nwoke na-akwụ na iwe ọ na-achọ iwe a na-ayọ ọrụ ka enweta enyemaka ndị ichie na nkwadoba bụ ndị ichie ọ sị na ọbụbụ ichie nwoke na ndị ichie ikwu nne na ba abatala na-anụ na nkwado ahụ ka a na-enye na ọba na-atụ vu egbo mana ibe nwere ọkpa na-anọkwu echie ọ ga-enye ya ewu na ebunu anyị kenele gị nwa ejim anyị kene ichie nwaanyị gị na ya na-abụọ ya na ọnya bụ ọjị ka anyị na-enye gị anyị na-enye gị nwa ejim na-enye ichie nwaanyị gị na ya na-abụọ anyị na-enyekwu ọra ruo ezumezu gị na ya na-abụọ ya eligbokwe na ọmịmịa na ọmịa ka a na-enye unu mmịa ndị ichie ka unu nwụzuo kezuo nọ ibe a na-eme abụrụ ibe dị mbe na ibe mmụọ ka a na-eme wee kpọkụọ oge nwa eji kpọkụọ arụbụ n'agụ kpọkụọ aja na ụmụala vileji n'ugwu ọba a sị ka unu bịabakana onye kuke ya ka o bie agwụ udo ogwugwu nke na aja na a sị unu bịaba anọ mmiri ọ na-enye unu ṅụọ ọnụ na-eke nwa ejim gị ṅụọ n'oyo nwa ejim ṅụọ na abụ nwa ejim ṅụọ na nkwọ anyị si ezumezu gị na ya na-abụọ ya ka enwe unu ṅụzuo anyị si ndụ nọ n'aka nri ṅụọ ọnụ ndụ nọ n'iru ṅụọ ọnụ ndụ nọ n'aka ekpe ṅụọ ọnụ ndụ nọ n'azụ nkwuo ọnụ anyị si ume aghara emie iyi ahịa akwa na eyi ebe mma aghara alịa ọbara egbu onwe na ọ bụrụ ajọ ọgwụ n'ọibe anyị gọrọ n'ọgbọ ọkwa ibe enyere unu ya ka m na-eli maka gịnị na-anụ na ya bịakwa na-adụ nri onye na-akọ n'ugbo ndị ichie a na-akọ n'ugbo onye ahụ eziokwu onye ka m ji agwa onye na-akọ n'ugbo ndị ichie a na-akọ n'ugbo onye ahụ onwere si ikpe a na-enye ya iche ọ ndị ichie ka a na-enye anyị na-enye ndị ichie anyị a na-eri na-alacha aka adị nọ n'iru nnukwu n'iru ebe ndị nọ n'iru aka dịrị ji anyị kenele unu na ebe a na-eme adịrị izu anyị sị na ọ yara akpa abịa na ji ọwa anara akpa abịa ayara akpa abịa ya bụ Peter Chidebele ayara akpa abịa na ji ọwa anara akpa abịa anyị sị gị nwa eji na-enyeghị ji ọ na-enye gị na ji ọwa anara akpa abịa na ya bụ nwa ghara akpa abịa ọ ya nye m oke ọkwa anyị ekene egwu nwa ejim
Onya bụ egbe na ọkụkụ bụ oke ọkụkụ ya bụ nwa bụ Chidebele Peter na-enye gị na ya bụ esimite ọ na-esili gị tata wee sị na ya kpọkuo gị bụ nwa ejim kpọkuo ọra gị na ya na-abọghị kpọkuo iwe si na be nna kpọkuo iwe si ikwu nne kpọkuo iwe na-emeli iwe n'ihe ị na-emeli iwe wee sị ka unu bịa ote iwe dị ma kamera ka ime iwe pichọ kpọkuo iwe na-emeli iwe n'ihe ị na-emeli iwe wee sị ka unu niile bịa zuo oke ka unu bịa zuo oke chụwa ndị ilo mee ka akala aka ya ka ọ fụta iwe oke ka olu ya aka otu mmụọ ka ọ ghara egbu ya otu mmadụ ka ọ ghara egbu ya aka oweli nwoke na nwaanyị ka bachala ya o mete ka o vulu onyekwanụwa ka ọ gbaba nje dusi na isi ya na-awa aja owelu nke ha chụọ ka agadi nwaanyị chụchie ncha owelu onwe enene ndị ọnụmanụ ma ndụ akala oweli ndụ aka oweli ka unu wofie na ndụ ya igbe na asị ka bachakwala ya uke na ajọ iwe na ndị ajọ obu ka unu wofulie ya na ndụ ya oke ọbụla bụ okie ka olubie aka na eke ka olubie na oye ka olubie na ala ka olubekwene ya na nkwọ nke ọbụla bụ ibe ọya bụ otinye aka ọgazie nke ọ na-emebe a sị ka unu gọzie nye na ngozi ka ọ na-ayọ unu mbunye enu ka ọ na-ayọ unu oke bụ okie ka ọ na-ayọ unu na nke unu ya bụ unu mee ọdụli ya na mma onye ka o ji oke ọkụkụ ọ na-enye unu were enye unu na o jikwu nnekwu ọ ga-enye unu na unu ya emie nnekwu na eke unu emie na oye unu emie na abụ mee ya na nkwọ anyị si onye si na nke ọ na-eme abụrụ ya mana o nwere ka ọ dị ndụ bụ ka iwe ọma ma enye bụ Chidebele Peter anyị si na onye ahụ ya eti isi ya iwe ọ na-eme wee nwee isi anyị si na onye ahụ eti isi o nwee isi na eke ọ na-enwelie isi n'oyi na-enwelie isi na abụ na-enwekwelie isi na nkwọ anyị si na ọnụ ọbụ ka anyị kwuru na anyị kwuru ya na ana kwuo na aja ana wee si na ọgbọ ga-esolo ọgbọ lee nnọọ ile anyị kwu ka ọ ga-adị anyị kenere eze na gị ọtọ anyị kene ejim onye bụ aja anya ka nwa gị na-achụ ọ ite ka ọ na-esili gị ya agọzibi ya ka ọ na-enye gị iwe mme asị iwe mme ọ na-enye gị ka i were wee sụchaa uzie ọkacha ka a nọba na ngwụcha arọ na ọgwụgwụ arọ ka unu were wee gọzie akala aka ya ọ moto ka ọ na-anya iwe ọnyịnya ka ọ na-anya ya bụ iwe ọnyịnya ọ na-anya aghara ata isi ọ ya weteweli ego oyibo wetewelie mpụnye elu wetewelie ndụ ọ iwe ọ ya weteweli ya aghara egbochi ụzọ ha ji iwe aghara mmie ha ji iwe agha akwụ agbụ ya otu aghara agbụ ya otu aghara agba mma ekwu onye ka ọ na-eme omenala ọ ite ahụ na anị ya gị wuchie ewu nwa ejim onye ka ọ na-esili gị tata na ngwube egwu ọnwa agbụ ya n'ụmụ okpu ọka ọ sị gị bata ka ị bịa lie ebe itibolie ụzọ na-enye abụọ ọnwa anọ ka iwe atụ mee na ndụ ya n'iwe ọma ọ iwe ọ na-ayọ moto ya emebizina moto ya atọzina oje ọlụ ka ọ na-eje ọ na-ana eje ana na-abụli ya isi ije ọ iwe ọ na-ayọ dusi kaba nọgbu onye ọ ga-eji ike nọgbuwa bụ ndụ na ọ ga-eji ike nọgbuwe na eke nọgbuowe n'oyi nọgbuowe na agwa nọgbuowe na nkwọ n'ọwụ ka anyị na-ekwu ndị si ka ha were ike nọgbu anyị na anyị anọgbukwuwe na eke nọgbuowe n'oyi nọgbuowe na agwa nọgbuowe na nkwọ n'ọbụ ka anyị jikwu ọbụ ka o jide ele nke bụ nnekwu ọ na-enye gị wuchie ewu nwa ejim gị bụ ichie nwaanyị ọ sị na ọ na-enye gị nnekwu ime ya nnekwu ihe emie nnekwu na eke
mee nnekwu n'oye, mee nnekwu na abụ, mekwenye nnekwu na nkwọ. Ụzọ niile na ihe amịa nnekwu. Ọ ya na-eje eje na-eje anaghị na-abụli ya isi ije. Otu aghara agba ya na otu anaghị agba mma ekwu. Ojiji ya abụli ya mma, ọnụ ya abụli ya mma. N'ọnụ ọwụ ka o kwuru. Anyị sị na anyị kenele unu. Si na o kwuru ya n'aja ana. Ihe ọ na-ekwu ewu ka unu tiwuo ma sebe olie. Anyị sị na anyị kenele unu. Ọ bụghị esoro ọbụla enu. Ọya bụ nnekwu ka ọ na-enye uru. Ọ na-enye gị uchi ebe na-eji. Na gị Ichie nwaanyị gị na ya na-abụọ ya. Ọya bụ nwa ewu Peter Chidebele na-enye gị nnekwu ka ime ya nnekwu. Anyị eme nnekwu na Eke. Ya emebe nnekwu n'Oye. Ya emebe nnekwu na Abụ. Mebe nnekwu na Nkwọ. Onye na-agba n'ụzọ ka ọ bụ. Ọ na-anya ibe ọnyịnya. Ezi na ụzọ ebuli odo n'ugwu. Ọ na-eje ka ọ na-ejelu. Ọ na-awakwa ka ọ na-analute. Ọ na-eweta iwe ọma. O weta iwe ọma ya ka ọ balịa ụlọ. O fuwalịa ndị akụlụlụ. O fuwelie ndị ụchụ. Tewelie ndị amadi. Okwu na ụka chalịa. N'ọnya ka ọ na-agọ. Ọnya ka a na-ayọ ụmụ. Nke ọbụla bụ ibe aghara abalị ugwu na-ewetakwana ya. Ọnya ka anyị na-ayọ. Anyị na-ayọkwu n'isi onwe anyị. Ntị ukwu aka meghele anyị ụzọ. Ka anyị dụ mma omeme n'anya iyi eyine na anyị. Aka ohe nwoke na nwaanyị achaala anyị. Ibe na-awa ọjị ibe. Anyị sị nke ọcha. Ezigbo ibe bataba. N'ọba anyị gọrọ n'ọgbọ. Anyị sị n'ọya ka anyị na-enye unu site n'ihe abanye bụ Chidebele. Chidebele Peter. N'ọya ka anyị na-enye unu. Wee sị ndị si ka a were ike n'ọgbọ onye. Ya bụ Chidebele Peter. Na ọ ga-eji ike n'ọgbụwa bụ ndụ na Eke. Ọ ga-eji ike n'ọgbụwa n'Oye. Ọ ga-eji ike n'ọgbụwa na Abụ. Ọ ga-ejikwa ike n'ọgbụwa na Nkwọ. Ndị si ka ha n'ọgbụ anyị enwa. Na anyị ga-eji ike n'ọgbụwa na Eke. N'ọgbụwa n'Oye. N'ọgbụwa na Abụ. N'ọgbụwa na Nkwọ. Anyị si n'ọnụ ọbụ anyị kwuru ka ọ ga-adụ. Anyị si ọbụ solu na ọbụ na emu. Ụzọ nwata mepee. Egbenamma Ejiegbundiilo. Nwanne. Ụzọ nwata mepee. Egbenamma Ejiegbundiilo. Anyị na-ekwu. Iwe a na-aza apịarụgokwanụ. A na-aza apịarụgo. A na-aza apịarụgo. Kee laịta ọnụ. Anyị si na ọra ya atọ ọjị. Anyị kenere unu. Anyị si na ọra ya atọ ọjị. Na ebe niile anyị gọrọ n'isi ya otu Chidebele. Ọ bụ ka anyị na-agọkwu n'isi onwe anyị. Esi na ọ ga-abalị onye ọbụla. Na ndị niile na-enye aka. Na iji bụ na iwe ya bụ Chidebele Peter mere taa na ọ gaziri ndị tinye aka mgbe ọga ndị ya esi nri na ndị ya eme nta ndị ya eme imoloko na anyị sị na a ga-atakwa n'ọjị tata ya ndụ tata ibe akụ na iwe nwere na onye ọbụla ụzọ onye ọbụla ga-emegheche aka ụzọ nwata mere Egbenamma Ejiegbundiilo wee sị na ọgbọ ga-esoro na ọgbọ lee nụ anyị sị nke anyị emetere unu bụ ndị Ichie emezie ya ka ọ dị mma n'ọnwa ka anyị bụ na-awụ arụ n'abụ ekwe n'aka nna itie nwata iwe were aka ekpe gụgụ onye akwa oke onye kwesịrị onye ọya mmadụ ka ọya na ọjị